ejidegokwanụ mmadụ ịnọ ndị nke aka fado n'ife gburu otu nọọsụ dị ime a na-akpọ Ngozi bụkwa na onye Enugu Ezike, kama na ya bụ nọọsụ bikwanụ n'Ogbunike nke dị na Anambra steeti. Amaghị na unu echetara ya bụ akụkọ na ya bụ ife emere na 2025 nke anyị fụkwanụrụ n'owuru ewu n'ihu akwụkwọ, wee fụkwanụ ndị Ogbunike youth ka fapụtara na-eme ngagharị iwe nke bụ na fajelu ma be nwa dibịa onye nke elesịrị anụ nọọsụ anụnwa ka o wee si oke ite wee gwọọ ọgwụ ego wee kurisie bịa mụnyebe ya ọkụ, wee jekwa na nke ya bụ Chibuike onye nke kpọrọ nọọsụ na fon wee si anya bịa ka o netara ya papi ya ahụ adịghị ka ọ gbaa ya ọgwụ na ahụ adịghị mpịa, nke bụ na nọọsụ rụziri ebe ahụ fa wee gbuo nọọsụ, nke bụ na-ejidekwala oyi nwaanyị ya bụ Chibuike o wee na-asa asịsa n'ihu akwụkwọ mgbe ahụ wee kọọ ka fa si wee gbu nọọsụ. Ọ bụrụ na ichetara ya bụ akụkọ ịbịa na-ejidego mmadụ ịnọ ahụ ndị nke aka fado n'ife gburu nọọsụ bụkwanụ Ngozi dị ime wee gbawa ya afọ wee kupụta ma nwa dị ya n'afọ wee gụrụ ya anya wee beri ya ile wee beru ya ọshụ bekọrịsịa ya ma ala, nke bụ na afụziri ebe fatọgboro ozu ya na nke ọfịa nke bụ na ole obodo na-agba gharaghara mgbe ahụ. Bịanụ ka unu nụ ebe ejidekwanụrụ ndị efurefu mmadụ ịnọ anụnwa. O wee bụ na ndị Ogbunike eme ka ndị mmadụ mata na fa ejidegokwa anụ mmadụ ịnọ unu na-afụ ebe anụnwa na ebe ejidelufa bụ na Aguleri nke dịkwanụ na Anambra steeti, na ndị ejidelufa bụ ndị udo na-achị bụkwanụ ndị agụ na-eche mba na ndị lokal sekuriti nke ndị obodo na ndị uwe ojii nke Anambra steeti na ọfa agbakọrọ aka wee jide efurefu mmadụ ịnọ anụnwa unu na-afụ ebe anụnwa. Fa mee ka ndị mmadụ mata na afọ onye nke izizi bụ Chibunna Nwafọ na ọnyanwa bụ nwa dibịa a na-akpọ Ọfọnwatadile, onye nke na-ego anụ ahụ ndị mmadụ wee na-esi oke ite, na onye nke abụọ bụkwanụ Abraham Ọnwa na ya bụ onye so wee tinye aka wee gbuo nọọsụ, na onye nke ịtọ bụ Onyeka Anachebenna na oso wee tinye aka wee gbuo nọọsụ, na ọnyanwa ka ọ na-abịa egbucha mmadụ ekechiere ya anụ ahụ ndị egburu obujelu ya bụ nwa dibịa o wee gbuo oke ite, na onye nke ịnọ bụ Sontochukwu Nwafọ na mmadụ ịnọ anụnwa bụ ife aka fado n'ife gburu nọọsụ. Unu mana mgbe ke nwaanyị sara asịsa ejideburu ya na ọ na-akọwa na onye nke bụ nwa dibịa na-abụ onye idi anụ ahụ ndị mmadụ, ọ bụrụ na o nwere onye bịara na nke ya ka ọ gwọọrọ ya ọgwụ ka etinyere ya oke ite na ịchaka mmụọ, na ọ bụrụ na nke anyị eji anụ ahụ ndị mmadụ wee gwọ na ọkpọzi Onyeka na fon wee na-agwa ya na onye idiri anụ ahụ ndị mmadụ, nọ mgbe a ka Onyeka ya achọgharịba ndị fa ya egbu, na ọ bụrụkwa nọọsụ bụ onye izizi fa na-egbu, na fa egbubugo ọtụtụ ndị mmadụ, nke bụ na mgbe ndị yutu na ndị udo na-achị na ndị uwe ojii jelu na be nwa dibịa anụnwa na-ebupụtara ọtụtụ anụ ahụ ndị mmadụ ndị egbuburu bifo wee gbuo nọọsụ na ndị nke ahụ na anụ ahụ fa akpọchaa na nkụ ma anya mmadụ ma ahụ mmadụ nya unu fife ebupụtara ebe a mgbe ahụ ọ dụghị ịka akọ bife wee fụkwa ozu nọọsụ na nke ya bụ nwa dibịa. Nwekwe na ife mmadụ ahụ afụ na ekebe nwa dibịa dị tinti igbuwere mmadụ ịgbagobe ha agbago ịgbadebe ha agbada unu ka na-egbu ma rụkwanụ na ogbu mma na ana na mma na ọgba egbe na ana na egbe. Andị mgbe ahụ ife anụnwa mechara na ndị Enugu Ezike bu alụsịfa wee bịa tụọ na be ya bụ nke nwoke kpọrọ nọọsụ ka ọ bịa neta mpi ya azịza kafa bịa tọwa ebe a sị na alụsị ndị Enugu Ezike. Unu afụgwenu na-ejidegofe asịkwa na ya akpụpụfa unu ikpe nke dị n'Ọka na Anambra steeti ka a nọrọ ebe ahụ wee kpefe ikpe ka fa si wee gbu nọọsụ. Mma hapụ unu maka ndị enenebeghị nya bụ ife onyonyo ka unu nụkwa n'ife ndị Ogbunike kwuru mgbe nya bụ ife mere na PG ife a na ebe a wee na-ekwu na fa sọpọtụ ọkwa ife nya bụ efurefu merụ n'obodo fa, na fa ya enyerili nya bụ nwata nwaanyị bụ nọọsụ justice, na nkwafa na-ekwe ndị Enugu steeti bụ na fa ya achụgide ndị agburu nọọsụ ma jidesia fa ncha niile na ofu onye anya agbanahụkwa na nya bụ ife na fa afụkwa na ya sị n'ọgụ ndị Enugu steeti na ndị Anambra steeti na fa sọpọtụ ọkwa ka esi wee gbu nwafa n'Ogbunike. Unu afụgokwana na nya bụ nkwafa kweru na fa emezugie dịka ejidere ndị efurefu mmadụ ịnọ anụnwa ka fa jezie taa afụfụ njọfa. Ọ gọọmenti ka ọ doziri inyefa nnukwute ntaramahụfụ so that ndị ọzọ na-eme nya bụ ife ka fa mmalụ na efe adịghọkwa na onye ejidere na ebela adịrọkwa ya. Biko ụmụ Ogbunike unu afụgo anyị egosigo the world today
Now, most of those bloggers are saying that anyone no Ogbunike is not broken. Today we came to condemn it. Even the teenage youths, both men and women, were here present. The house is being on fire. Going on and I get together on this ground. Only an MFI has been banished from this community for life. And again, what is this information? I'm coming up more to government, because already the matter is in the police and the investigation. We are not trying to preempt justice, but we are trying to support what the government is doing and the community. And I give a sound warning to notice to everybody, into any effort as nobody can. I have 1 month to leave, because if today we start visitations to all their homes one after the other and unannounced. So thank you very much. Mr. Ikechukwu Anele, onye ji ọzọ akụnna na-ele abawa the chairman of our community. This is Evo 10. Ida abajibe. Mpaye sinayada amoro nwankwa. Ogbunike. Wele gida ya webu ida abajibe. We condemn Evo. I wedia. Sino ka idon. Ka ide cho ni ide me ni ru ai. I we condemn Evo. So never na PG Ogbunike ku. Eba ka nwa. What happened in this scene is not in our culture, it's not in our tradition, it's an abomination, it's sacrilegious, and we condemn it in its entirety. The Ogbunike people. And the unfortunate thing is that it's a kind of an interstate squabble that's people are trying to block it off for. Because Enugu, Anambra, and Ebonyi are involved, our children are involved into everything. So, and we are condemning it. It's not in our blood, it's not our nature. So, and also we sympathize with the family. And we also, the police are in action, trying to unravel all the mysteries involved. So all support the government needed, the community, we are here to give it the full support. And then we sympathize with the family. And a similar warning to all relative daughters in Ogbunike, if you are a non-indigenous and you are into native daughtering, please, and please, I'll give you 1 month. Pack and there. Go! If I balance, Aziz and Enugu State be at home, and I here for the Aziza. And if I am Maramai, Imaronia Majon Subonia. If I am Maramai more. And don't worry, boy, am I? Actually, still we're the house now. So, come on, get here. Mongwa. They get Chibia now. Koya meta ya bu. Kanja. Kama to Ogbunike se ma onye ma alu. Ma alu ko ma. Ai ku na choje buba. Manando mano. Ai choje buba na Ogbunike ozo. Manando. Manando. Na ba bo ndi Ogbunike. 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 Ogbunike.
abịa today ka anyị si ile ọbani shie ndị na-eme aji bụrụ Ogbunike. I think